never know ma. Okwagine dumu kamo missy matu no jangwa montano koma manepele mepele kama noka hey. Onwere fi kwa lokokom mi wanna go DJ olum iwe mama neta kwende go Chukubiko gozi ochie dike mama na gozi endem ochie dike endem Chukubiko gozi ochie dike mama na gozi endem ochie dike endem Olisa gozielu nwanya hunsi n'ime apụtụwa maka afụfụ ni n'ọtalụ m n'ụwa ọkwepele gị na-edu m ije n'ụwa si m nwere obi ụma na sobe ndị ụwa zụọ m n'ụzọ chigwa m hapụ ihe nke ụwa si m solo obi mesokwa na ndị ụwa ebe ọ bụ na ọsọlụ m nọlụ n'elu ụwa ị ga-anọ m na-arụ ka igbo obi mpụta ụwa ị na-ebuzagụ mbifigu n'onwe gị mgbe o zuru ome hapụlụ ụmụ oke gị mgbe ụmụ ụwa bịalụ ka fa megide m isi maka ụja na nọ ifeso ndụ nwoke nene ọkwa ọgbajọdọlụ ikwu na igbe gbarapụ m gị ka nna gbakwulu ọ bụ gịnị ka m ga-eji kene mama m Chineke nna biko gọzielu mama m nne m bụlụ n'afọ nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kele nne m n'ụlọ ochie dike nne m ọ bụ ego ọ bụ akụ otu rọ aga m ayọrọ onye kere n'obu biko gọzielu m nne m ochie dike nne m Chukubiko gozie ochie dike mama na gozie nne m ochie dike nne m Chukubiko gozie ochie dike mama na gozie nne m ochie dike nne m ele ya nwa mama na ọkwa mama nwa buru na ọkwa mama na-asa m esi nne bụkwa mama na-azụme nwa azụ bụkwa mama nwata sobe ndị ajọ otu m ebe aka ntụtụ onye ọ ga-emechu iru bụ mama ndị nwaanyị tocha wee mụta nwa nke ya onye ga-abịa m ụgwọ bụ mama m ga na-etu gị mama dị mama ofu ka ịdị ya n'oge tanoda ọgụ nwa bagụ nwaanyị njeje mba hold on down no matter the weather man look for your sacrifice and your advice you fought for my right just to make this right if we learn look at my future the bright I promise to make yours a paradise diamonds nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kele nne m n'ụlọ ochie dike nne m ọ bụ ego ọ bụ akụ otu rọ aga m ayọrọ onye kere n'obu biko gọzielu m nne m ochie dike nne m Chukubiko gozie ochie dike mama na gozie nne m ochie dike nne m Chukubiko gozie ochie dike mama na gozie nne m ochie dike nne m mama m bụ ochie dike ọ maka esi ejide ezinụlọ o sie ike okpulugbo afịa ga n'isi tupu ọ nata ihe jupụta ezinụlọ mama m bụ ochie dike ụwa na-achọ ifefa ga-eme ibefa nnukwu okwu pụtara oyi adịrọzi nwanne adịrọzi ibe adịrọ ochie dike nne m sịrị ebe nwa m ebe a ka m ga-anwụ
Right. Check out the thing. Right by far at the start. Arab writer at the start. Amaeze.
Chief Albert Okoyedi anyana mama anyị mụkọrọ nwa dị ya dịrị ofu ebe fana ọ na-aga ka ọ gafoo mama ya anya wee sị ya na ba n'udo anyị kelere ya nne anyị na-anabata ezinụlọ Mrs. Regina Ezechi from Onta Village Oraukwu ya na mama anyị dị na mma ọ na-aga ka ọ gafee enyi nwaanyị anya wee sị ya na ba n'udo anyị kelere ya nne
Tani ho bosta ta bosta kata. Tani hindi school be ni chewe bia du te ba. Maki josia. Tani hindi kanono zibia. Wae belai aya ini me makubuza. Kuna maraka oba ni ne. Wae da ya kai ne kai geme. Ma ga ba service no that things ageme. Bia wololo na kukuni ne. Ni ke di josi ni mo friend da di naka. Igeri na yozi di kan saka suwede ma si igeri otuto yora ma ma te kwesi ke ko jite no so bona ime na age wa akụkọ ni ma komoza aye kudo ka pati do to aka ga sa ya na ha Jesus amen ajo ma do bona ajo mo ko bona ajo ma yo bona wa e ga bata ni ihe me broso e wa iso eli evil seed aye kudo ko ni do si ma do to o ga ha gara ya na ha Jesus bia che broye chena tukunina ni makomoza maga tukota tine kai geri otuto da ni na mani ke ye ni gwegologe mmiri osusu amanzo agwa amachakwa enwe igwe ga dị mma wa ke we ni were oto ni bazo da ni eze nke ndị eze ni na mani ezewa ye bere ndị a na afa Jesus Christ be nwa yi ndị niile bịara ebe a na ndị niile anyị na-ekele onye ọbụla na-ekele ma nwoke ma nwaanyị ndị niile bịara n'ọgbakọ a iji akwụnyere nwanne anyị nwaanyị anyị na-ekele unu anyị nabatara unu nke ọma nkwụsi unu na ike na ala ihe niile a na-emere onye otu Kraịst ka anyị mezuo ya ebe a ka Chineke wee nara otuto n'aha Jizọs. Aha ndị Faithful Zone from Osos Anglican Church Oraukwu. So, akwụmọtọ on behalf of them. Julie bụ onye Osos na-ejesi ya ike, dị committed, dị dedicated. Mama Nkiru dịka m si akpụ ya bụ nwa di ana m. Ọ mụrụla amụrụ n'ụmụ nwabụ. So na ọ gara m okirikiri. Mana dịka mgbe anụrụ nna ọnwụ ọ na WhatsApp ka m fọrọ ya. Ndị asịzi kedu ihe mezili Mama Nkiru n'ụdị a. Nkọbazi asị n'ọnwụ. Na-eti mkpu. N'ime onwe ihe malụmaka n'iru n'ebe nwaanyị a nọ. O si ebe a na-abịa Osos. Wee si ike n'Osos. Kpatara ji wee sị ka m kwụrụ ọtọ on behalf of ndị Faithful Zone. Na o si ebe a na-abịa emecha onwe ka arụ si mee ya ọ nọrọ ya. Mana nwaanyị a ejighị 1 naira n'ụgwọ. Ofu ihe tụkarịsị m ụtọ n'ebe ọ nọ bụ every August meeting you must see Ikechukwu nwa ya. Ịta ọnụ azụ ife ike inwe ihe ike bịara ime ka ọ malụ na onwelu ego ọbụla a na-atụ ka ọ tụọlụ mama ya. Mama ya anụnwa ejighị 1 naira n'ụgwọ. Mgbe a bịa ka ha mee clearance aje na nke onye isi eneresi akwụkwọ nke oji asị na nwere ihe afụla oji
ọkpọba na phone nsị ya mba na ọ dị eji ụgwọ na nwa ya nwoke diọkpala ya na-abịa every August meeting ihe ọbụla atụrụ atụ ọ na-atụ ya emesi onwe kenye wee si nata ụlọ bịakwa ọ ga-ajụ kedu nke na-emenụ ọ na-atụ ya n'ime ije ozi ya n'eziokwu ọ malụ m aka dịru maka na ụfọdụ na-abụ onwe ka mama ha ma papa ha si wee ghalizi na na-apụta ha ya ajụda ese nwale ihe na-emenụ oluzi ụbọchị onwe ka o si wee dị aje n'ebe a na-akpagbu a na-agbasa mba na ahụ adịghị ya n'ọnya ka o ji ha abịa mana ọ mụtara ụmụ ọkwọ gị bụ penshọn mama gị bụrụ gratuity mama gị ọ bụrụ ha na-ede ndụ nne gị dị ndụ ị kwesịrị ịmada the responsibility is on you. Eji m ya etu ọnụ because na mgbe mama anyị nọ ama na ọ dapụta mana before nwa ọ ga-asị ihe ọbụla a na-eme ọ gwaghị na ihe ewetara ya ego ya na-atụ ego nke nwa tụọ ego nke nwa tụọ ego nke nwa ụbọchị ọ bụla na-eje clearance nwere ego oji because ọ na-adị ọ dị up to date amarọ nna gị nwa na-eme ụdị ihe ahụ ka ị ghara ichezi ụbọchị ihe merụ ewee kpọba ahụ fon nọmba ị ga-eweta ngwa ahụ na ọ na-atagburu onwe gị onye ahụ na-adịghị onye merụ nke nwa onye merụ nke nwa ị na-atagburu onwe gị mana ichetezi na ndị ọzọ gwakwa ndị ọ dị otu ahụ ezigbo ihe ka a na-eṅomi so mma achọkwa ka onye ọbụla ṅomie Ikechukwu na ụmụnne ya maka ha na-agbani n'ebe mama ha nọ n'aha Jizọs. a na-agwakwa unu na Juli dịka nsi nwale ya o nwere ịdị na faith o nwere ịdị okwukwe ya na-agba mbọ dịka mmadụ na-achọkwa ihe eluigwe ahụ ọ na-agụkwa ya agụụ agbanyeghị na isi ebe abụọ ọsọ sitere aka mana ọ na-abịakwa programs niile ihe niile ọ dị very critical ọ dị dedicated dị committed n'ihe niile anyị na-eme n'ọsọs a na-agbakọ n'otu a ka ọ dị n'ezinụlọ ya. So ana m ekene ndị bi ewu na-agbani ka unu nekwara ya anya mgbe niile anụnwa onwe ka o si wee dị na-arapụrụ ya nke iru nwa ya kene dere gị ụmụ ya ndị ọzọ ndị nwoke ma ndị nwaanyị ndị ọzọ ma ndị ikwu na ibe maka mma na ha gbakwuru ya maka nyanwa na-ehikwa igwu. So ana m asị Chineke onye nyere unu ya mere unu amara wee nete nne unu gbaa mkpọrọ ụzọ dị iche iche na etu ahụ unu si wee neta mama unu na Chineke ya emekwala ama na ụmụ unu ga-eneta unu karịa n'aha Jizọs. Unu si wee hapụ bụ unu dị iche iche wee bịa ebe anyị nọnyere anyị tata iji wee fụ na mma anyị Juliana Okafor etinye ya narị n'ụbọchị taa. Obi dị nsọ aṅụrị okwu mama mgbu oge mụ na mma anyị Juliana mụkọrọ nwa dị anyị be ndị be Ọkani Riverside ya na mma Florence Udo a na-anụ na Udo Amada Oraukwu Chief Martin Udo nwere ike emekịta unu ga-ama onye ọ bụ fana abụọ na-eme nwanne ọfụma n'aka mma anyị a ka anyị na wee mara onye mma bụ. Mụnwa gụrụ akwụkwọ na Oraukwu Girls Secondary School while my two other siblings go na Ojiako. So mma anyị efuru bụ eziokwu ya na-abịa ba nwa aracha ọ naghị ene anya n'iru isi ka onye a bụ nke a bụ nwa m nke a bụ nwa onye ọzọ. No, anytime a bịara ebe a gwa unu ajabe ihe dị ebe a ihe ọzọ a ga-ajụ anyị bụ unu erigokwa nri ọ bụ unu na-ero na nri jebe na kichin. Mgbe ụfọdụ anyị jiri ọ bụ na nri a jụrụ na kichin ọ sị anyị were na akụ nje mara ife unu ga-esi ka unu rie ka unu gara ibe ọnụ wee naba nwada na anwụ ehika emegide emechaa anyị chere na-egusi akwụkwọ graduate si pụta that relationship ka dịkwa nụọ na mba anaghị anụ m n'Oraukwu mana otu a ma o si emeso anyị omume na-eju anyị afọ merụ na every Christmas ana m arụ onwe m arụ ụka si n'ebe a na-anụ m bịa Oraukwu every Christmas ana m efeli bịafụ mmanya maka na eziokwu ihe o merụ m agba ka m ga-esikọba ya o liri nne mgbe ụfọdụ mmanwụ ego m eji wee gbuo ụgwọ handwork or something nwere ike jee chọọ mma na apịa mafụ ya nje n'ebe ọ na-ele azụ nje kọọlụ ya si ana m afọkwa mma anyị ọjọọ m ego n'ebe ihe ahụ mgbe o were nne m anachiekwa ma ọgwụ n'agbanyeghị na ọ bụghị nne m emezikwa m bịakwa ebe a dịka nwa agbọghọ dịka nwa ndị nwaanyị ọma na nnekwa m na-afụkwa m ka nwa anwa
Last 2 years, 2022, we are living at Christmas. Because of though only with dementia at the time, when I hit it as a madu like that, but to chase home. Of course, I was a small Kujumadi here. See, I know. Or still, now when I chum sense, see, I need Namabia Gun. Or spam Bapanu to Jesho here. Anama, be about I think or being can. Be about on I think on them call. Nezio Quezio Kumania. Ezio na mmadụ ha asịcha na onye a deserve n'igwe, but truly n'iru ndị mmadụ ndị a na-abịakọrọ ife nwanyị a, she is a saint. I love her so much and I will not stop loving her. Maka na gịnị, she took care of me as a mother, and I pray that wherever she is, that she will be happy. She will never know sorrow. This family that she's battling from, as she's walking away, she's bringing future hope for her children, opening doors, success, upliftment, more connection. They will never lack, because every child can want to win lack, and she will not lack. I pray that God will continue to bless her soul in Jesus' name. Amen. Lord. Okay. When I get home, we are going to get a new. Unu mana ọmụrụ unu zụọ unu. Unu ahapụghị aka. Mbata ebe ọ sị mụ kene ekwo na Ikechukwu. Ikechukwu karịcha. Sị mụ kene ekwo ndị Ikechukwu. Na Ikechukwu na-eme nta na-efe Igbo na-achọ ma ndị ewu. Sị mụ kene mere Ikechukwu. Na ndị ọzọ ahụ soro onye ka ya jizi mere ihe niile. Wee si ya ekele dịrị Chineke na oyi ya achọ. N'ime otu ụmụ mma ọ da n'azụ. Ọ ga-eji ụkwụ. Ihe niile a na-eme n'otu ụmụ mma, ọ ya anọdụ na ya. Ekele ndị etu ụlọ ekele kechasịa, onye elu. O jeburu jebu ihe onye ọzọ. Nye onye ọzọ si arie. A na-asị arie ọsị mba rie na onwe dị ama. Ịbata ebe a! Ha! Bright by far ka m na-akpụ ya. Otu ụmụ ogbenye. Ịbata ebe a jụrụ ụmụazị erikwachi ebe a. Ndụ mba eju ebe a. A na-esi na ahụ na-eri isi ejuri ọsị ha bụrụ ha enwere nwe nke ha nwere be ha nọ ebe a oge ha onugbu ha na-akpọ onugbu akwụkwọ ndị ọkọ ha na-akpọ ihe a na-akparị ya. Obere oge a kene onye ọbụla bịara ebe a n'ụbọchị taa iji akwanyere ụmụ anyị n'ikpeazụ. Nne m na-ege ihe ọzụzụ nne m na-agbasa. Nne m bụ onye udo. Onwe ebe ị chọrọ ndị n'ime afọ ya. Nne m na-eji ukwu. Ọ bụ na nne m bụ onye ndozi. Nne m anaghị agbasa. Ọ bụkwa nna inwe nọ ihe ọya otere ọya ile gị. Nne m mụtara m mgbe ọ mụrụ m na-eto, were ụkwụ ya were aka ya wee na-eto wee ruo n'ụbọchị tata. Nne kụziri m ọtụtụ ihe niile dị iche iche. Inwe udo n'ime onwe gị, fụ mmadụ ibe gị n'anya dịka isi fụ onwe gị, were onye ukwu were onye nta dịka isi were onwe gị, ehi na enemi onye bụ na bụrụ gị mmadụ. Nne si na ihe kacha mkpa n'ụwa bụ humanity, mana today enweghịzi humanity, both ma na church, both mụ na ụmụnna, both n'obodo. Maka gịnị? Ihe nke ụwa. And ihe nke ụwa ahụ ofu mbọsị onye ọbụla ya hapụ ya mee gịnị? Chee ihu ebe uche na-azụ. Nwanne na nwanne na-azọ, ikwu na ibe na-azọ, enyi na enyi na-azọ. Gịnị ka a na-azọ? Nothing. Bright bụ nwaanyị isi n'ọhịa ọ sị gị were, mana ọ ma nkwe ka oke nke ya mana gị gbanahụ ya. Onye na-eme
ma Chukwu anyị werewo ihe tinyere gị gbagụ n'ọnụ onye iro agaghị emetụ ya aka ihe tinyere gị gbagụ n'ọnụ onye iro agaghị emetụ ya aka. Onye nwanyị Chineke onye ọ masịrị na mgbe dị ka mgbe a na ị ga-akpọrọ nwanne anyị nwanyị Juliana. Onye nwanyị onye anyị na ya gbakọrọ ọsọ a n'okwukwe. Onye nwanyị agba a na-agbara ya n'ụwa nke a Jehova gosiri na ọ gbara ọsọ ya onye nwanyị n'okwukwe. Anyị na-ekele gị Jehova na ndụ nke o biri n'elu ụwa. Na-ekele gị Chukwu ọbụnadị n'ozi iji wee ya wee jee n'ebe chọọchị nọ ọma gị n'ebe ọ nọ ọbụnadị ọ gbara ọsọ a n'okwukwe. Onye nwanyị n'ihi onye nwanyị n'aha gị ọ gbara ọsọ dịka onye otu gị. Onye nwanyị anyị na-ekele gị daalụ na-eme onye nwanyị n'ije nke obi na ọsọ nke obi n'elu ụwa. Anyị na-asị kara ekele n'aha Jizọs. Onye nwanyị dịka mmadụ ọ dị ebe ọbụla o si wee ya emetara ọfụma anyị na-ayọ gị ka ị gbaghara Chukwu. Onye nwanyị anyị wee were ya na-enyefe n'aka gị. Onye nwanyị ka inye ya udo ebighị ebi ebe ị kwadebere ndị nsọ gị. Onye nwanyị sị na nwa agaghị achakwa ya ọzọ okpomọkụ aha agaghị emetụkwa ya ọzọ. Onye nwanyị na-apụrụ ime ihe niile debe ya n'aka ndị gị. Onye nwanyị ka inye ya udo ebighị ebi n'aha Jizọs. Onye nwanyị na-ekwe ụmụ ya ka ọ rapụrụ ka anyị na-ewere nyefee n'ọba aka gị. Onye nwanyị dịka anyị kwuru si na ihe etinye gị gba agụ n'ọnụ onye iro adịghị emetụ ya aka. Onye nwanyị ọ gbago ọsọ a Jehova o debegokwara ụmụ ya. Onye nwanyị kwee ka ha gbasoo ya Jehova jesuo ọbụnadị dịka o biri n'elu ụwa. Onye nwanyị a na-agbara ya mgba ihe ọbụla Jehova nke ga-agbapụ ha akọ na uche. Onye nwanyị n'ime oge a dịka a na-ekwu na chọọchị bụ skan. Onye nwanyị anyị na-asị ka ọ gaghị emetụ ụmụ ya n'aha Jizọs. Wezụga ya n'ebe ha nọ Jehova dọrọ ha bịa nso gị. Onye nwanyị ka ha wee kwenyesie n'ezie na naanị gị na-azọpụta. Onye nwanyị napụrụ eme ihe niile n'ụwa a ka a dị onye nwanyị wee na-ekwu ka mmadụ ga-esi wee gaa n'eluigwe. Nnapụrụ eme ihe niile anyị na-ekpuchite ha n'ime ọbara Jizọs. Ndị niile ndị na-abịa n'ụzọ onye nwanyị rute ha nke ọma. Mgbe anyị ga-agbanyesi nwanne anyị nwanyị onye nwanyị ukwu ikpeazụ a naanị gị ga-eru otuto. Daalụ Chukwu ọma onye na-aza ekpere n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Ọlabago Jerusalem, ọlabago Jerusalem, ebe ndị dị nsọ na-ebi site n'okwukwe n'ime Jizọs Kraịst erara nwanne anyị nwanyị Juliana Okafor enyi ya ka anyị si na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ọ nọnyere anyị ka site n'ofe ndụ nke a ka o site n'ike mmụọ nsọ ya gbaa anyị ume na kasịkwa anyị obi site na Jizọs Kraịst onye nwanyị. Amen. Mgbe onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ ọbara ga-esi n'arụ arụ hụ Chineke onye mụ onwe ga-ahụ onwe m iyi nwa dịkwa ndụ ọzọ bụ nke a ka o wee bụrụ onye nwe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ọnwụ ma ọ bụ ndụ ma ọ bụ ndị mmụọ ozi ma ọ bụ ihe ọbụla ọzọ ekere eke
agaghị apụ ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs onye nwe anyị. Apple 45, page 16, stanza 1, 3 na 5. Ụmụnne m, onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, bịakwutenụ m, unu ndị niile na-adọgbu onwe unu n'ọrụ ndị bụkwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. N'ihi nke a ka anyị kpee ekpere, kelee ekele maka ndụ nwanne anyị nwanyị Juliana, ebe anyị maworo na ndị niile a saworo n'ime ọbara nwa atụrụ ahụ aghaghị izu ike ebi ebi n'alaeze nke Chineke. Ka anyị kperenụ Chineke. Page 18. Nwanne anyị nwanyị. Daalụ n'ihi ohere o nwere na ndụ ya ije ozi nke gị. Anyị na-asọpụrụ gị Chineke n'ihi otu dị iche iche oru gị nwaanyị a dị na chọọchị, nke o tinyere onwe ya wee jee ozi gị. Nara otuto n'ihi ndị niile sitere n'aka ya rite ọtụtụ uru dị iche iche. Nara ekele n'ihi ike ọ natara ịlụ ọgụ n'okpuru ọkọlọtọ Kraịst megide mmehie ụwa na ekwensu. Chineke nna nke pụrụ ime ihe niile, ekele dịrị gị maka ndụ oru gị Juliana, n'ihi na ị sịrị na ọnwụ onye ezi omume bụ ihe dị oke ọnụ ahịa n'anya gị. Dịka nwaanyị a rapụworo ụwa ahụhụ nke a, nyere anyị aka bụ ndị dị ndụ ugbu a ijisi ike ma hụ na anyị ketara oke n'ọṅụ ebi ebi nke gị na mgbe ikpeazụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị guzo ọtọ maka abụ ọma dịrị ofufe nru a. Abụ ọma 39, page 43. Asịrị m ka m lezie ụzọ m niile anya, ka m wee ghara iwere ire mmehie, ka m debere ọnụ m ihe nkechi ọnụ mgbe onye na-emebi iwu nọ n'iru m. Obi m dị ọkụ n'ime m mgbe m na-atụgharị uche, ọkụ rịbere m wee were ire m kwuo okwu. Lee imewo ụbọchị niile dịka ntụbaka, mgbe ndụ m dịkwa ka ihe abụghị ihe n'iru gị. N'ezie, naanị otu nkume ka mmadụ ọbụla bụ n'iguzosi ike ya. Ma ugbu a, onye nwe anyị, lewere anya gịnị na nchere m n'ebe ị nọ ka ọ dị. Ana m agwasị gị ike n'iru Chineke na Kraịst Jizọs, onye gaji ikpe ndị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ewerekwara m ngọzi ya na alaeze ya si gị kwusaa okwu ya
tụkwasịkwa uche n'ọlụ gị n'oge kwesịrị ma ọ bụ n'oge na-ekwesịghị. Tụọ mmadụ mmehie ha n'anya, baa mba, rịọ arịrịọ n'ogologo ntachi obi niile n'ozizi niile. N'ihi na oge ga-adị mgbe ha agaghị anagide ozizi ahụ nke na-enye ezi ndụ. Agbasiwo m ọsọ ahụ, edebesiwo m okwukwe ahụ nke fọdụrụ bụ na edebeworo m okpueze nke ezi omume ahụ, nke Onyenwe anyị bụ onye ezi omume na ikpe ikpe ga-enyeghachi m ụbọchị ahụ, ma ọ bụghị naanị mụ onwe m, kama ọ ga-enyeghachikwa ndị niile hụrụ ngọzi ya n'anya. Nke a bụ okwu Onyenwe anyị. N'orundo ocheeze gị ka ndị nsọ bi n'udo. Naanị aka gị ezuwo ụlọ elu ike. Stanza 5. Oge na-ebu ụmụ ya iyi na-eru eru. Echeza akara furu ka chi na-abọ. N'ili nọ n'ọnụ ụzọ ọnwụ soro Kraịst baa n'ọṅụ mbilite n'ọnwụ. Kwee ka mmụọ gị na-edu anyị bụ ndị nọ n'ije n'ụwa, ndị nọkwa n'ịdị ndụ n'okwukwe n'ime ịdị nsọ na ezi omume ụbọchị niile nke ndụ anyị. Kwee ka ndị niile okwukwe ha dị na gị nwee mgbaghara n'udo, ka awụcha nje anyị niile, ka anyị wee fee gị n'obi dị umeala. Kwee ka ndị niile na-eru uju n'oge a, tụmadụ ụmụ ya, ụmụnne ya, na ndị ezinụlọ ya niile, na ndị enyi n'ikwu na ibe, na ka ha wee ezi ntụkwasị obi dịkerịta ya nke ọma dịka nna, ka ha site n'ibutere gị mkpa ha wee nkasi obi nke ịhụnanya gị. Nyere anyị aka, a na-alọ gị n'ime ihe niile anyị na-enweghị ike ịghọta, ka anyị gwekwa ntụkwasị obi na nwekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbite n'ụba na ndụ ebi ebi. Ya amara ka site na ndụ n'ọnwa nna anyị nwa Juliana mata na anyị bụ ihe na-agwụsị agwụsị. Kwee ka anyị were nsọpụrụ na okwukwe na-efe gị ofufe ụbọchị ile nke ndụ anyị site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Agbala nke Onyenwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke Mmụọ Nsọ na-ele anyị ugbu a. Praise the living God. Hallelujah. Our Lord is good. Anyị ekpee n'aha Jizọs. Amen. Onyenwe anyị kwee ka okwu gị ka anyị gaje ịnụ ugbu a ọrụ ezi ọrụ na ndụ anyị, nke ga-eme ka anyị nọdụ gị nso karịa, nke ga-eme ka ikpeazụ ndụ anyị ka anyị so na ndị ga-emepere ụzọ gị si nwa m imere nke ọma bata n'ezumike nke m n'afa Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen.
Do you know there is another fellowship in heaven? I know there is another fellowship in heaven. Do you know there is another fellowship in heaven? I know there is another fellowship in heaven. Lift up Jesus, He is King of Kings. Lift up Jesus, He is Lord of Lords. Lift up Jesus, He is King of Kings, King of Kings, and Lord of Lords. Anyị na-enye Chineke ekele bụ onye mee ka anyị nọdụ n'ebe a n'ụtụtụ a. Anyị na-enye Chineke ekele bụ onye na-enye ndụ. O nwere ihe anyị pụrụ ime ma ọ bụrụ na Chineke anọghị ya. Bible says, in Him we live and move and have our being. Mmadụ nwere ike teta ụra ụtụtụ plancha ihe ọ ga-eme, but lo and behold, o mee enwezi ike ime ya. Eleghị anya, o nwere ike tupu ụbọchị ahụ na-eru, ọtọ onwe ya n'ụlọ ọgwụ, ọtọ onwe ya na onwude enwezi ike ime ife ọ na-emebu uri na mbụ, na tupu o bilie ọtọ na mmadụ na-eme gịnị? Enyere ya aka ka o kunie. Mmadụ nwere ike bilie n'ụtụtụ, kwadosie ife ọ ga-eme, pụọ ebe ọ na-akpata ego, ọ ma anatazi n'ụlọ, a na-akọzi ya n'akụkọ n'ime ọkwa na onye jee at fim ozi n'elu mmiri mee gịnị? A na-achọzi ya achọ, dịka ọ dịrị ọtụtụ ndị nọ n'ụgbọ ahụ ka ghara ịkpọ afọfa uru nwere ike ngo maka ya. Ya bụ ị na-eche ihe ndị a, efu na ikwesị inye Chineke ekele na otuto na ndụ nke ede. Anyị na-ekelekwa Chineke ekele maka Amaeze Juliana from ihe mfu edere n'akwụkwọ orugo 76 years. Ọ bụ eziokwu? Aha. Ọ bụrụ sọ na orugo 76 years, o zụtago ụmụntakịrị bụ ndị na-akwụ ya n'ụbọchị taa. So we have every reason to praise God for His mercies and His loving kindness towards us. I'm ekene dị na Mugbu, the rural dean, the Reverend Canon Innocent and Nwogbu. Na-ekenekwa Vicar All Souls Parish bụ onye nye mụ opportunity a ikwu n'iru anyị taa ịnyawa achịcha nke okwu nsọ Chineke. Achọrọ ka anyị gaa n'ebe nchọ ka anyị ji tụgharị uche nwantịntị oge bụ na ndị Rom isi nke 8, Romans chapter 8 from verse 31. The love of Christ is forever and ever. The love of Christ is eternal. Ọ gaghị afụ gị wee gbanwee, ọ fụ gị n'anya, and ịfụnanya o nwere n'ebe ị nọ. Nothing can separate you from the love of God. Achọrọ ka ikpe ekpere ọzọ, ka ime nke a ka ọ baa n'ala ala obi gị, na Chineke fụ gị n'anya, and ị ga-eji obi gị niile na ike gị niile wee fụkwa Chineke n'anya. Na Chineke fụ gị n'anya, na ị ga-eji obi gị niile wee jere ya ozi, wee fee ya ofufe, ọbụnadị in the body of Christ. That this love of Christ ga-adị practical na ndụ gị. That this love of Christ ga-adị practical in your fellowship with the brethren, in your fellowship with the church, in your fellowship with your neighbor. N'ebe ọbụla ị na-eje, n'ihe ọbụla ị na-eme, na ịhụnanya Christ ga-ezu oke n'arụ gị. Your love, where it double from your kingdom, where it double from your church. Nothing can separate us from the love of Christ. Naanị ma ọ bụ na ya onwe anyị jiri aka anyị wee gụpụ onwe anyị. Anyị emee n'aha Jizọs. Onye nwe anyị nara otuto n'ihi na ịdị mma. Nara ekele niile n'ihi ịfụnanya gị nwere n'ebe anyị nọ. I wee mee ka anyị mara gị tụmadị n'ime ọmara gị bụ Kraịst Jizọs. I wee nye anyị amara mkpu dị otu a nke imeworo anyị, wee ka anyị nwee ike ịghọta ya, wee na-agazi ije n'ime ihe nke dị na Kraịst Jizọs, wee na-agazi ije n'inye aha nsọ gị otuto, wee ka ndụ anyị bụrụ a testimony
ka mgbe a ga-achọ anyị n'ụwa a afụghị anyị ka ọbụladị ka the angels of heaven na-aṅụrị ọṅụ na a saint. Onye isi Anglican Communion, ndị ọrụ niile n'ime Oraukwu Anglican Community bụ Reverend Canon Innocent Animuogbu na nwunye ya, anyị na-asịfa ọbịa bụ rural dean n'ebe a. So keleni Jehova n'ihi na ọ dị mma. Son of the soil, nwa na ana, ọ nọ ebe a bụ Venerable Obiora Mokwolum, ọ nọ n'akụkụ. Ana m asị ya unu na-asịzi ya ana m akpụ ya Venerable nwa m. Venerable gịnị? Nwa m. So ana m anabatakwa Reverend Emmanuel Udezue na nwunye ya bụ onye gwara anyị okwu nke Chineke. Ọ gwara anyị okwu nke Chineke, anyị si n'ọnụ ya wee kpọsaa ọrịra wee nye anyị. So anyị na-asị ya my fellow clergy, bụkwa onye mụ na ya na-alụkọkwa ọlụ n'ofe ndịda afọ, bụ Reverend Johnson n'ekpere mmiri nwanne m. Anyị nọ n'ekpere mmiri na-eje ozi mụ na ya abụọ mana ọ bụrụ ana m toonu Chineke. Bụ Reverend Johnson na nwunye ya Ụkandụ, Reverend and Mrs. Johnson Ụkandụ, anyị na-asị ha so there is a fellowship in heaven. I know there is another fellowship in heaven. I know there is another fellowship in heaven. Do you know there is another fellowship in heaven? I know there is another fellowship in heaven. Do you know there is another fellowship in heaven? I know there is another fellowship in heaven. Kelee gị Chineke maka nkwadobe niile kwadobere iji kwanyere okwu ikpeazụ. Ndị si ebe dị iche iche wee nata na ndị si ebe dị iche iche bịa wee mee ka anyị nwe akụkọ ọjọọ ọbụla. Anyị na-asị ka ị nara ekele n'aha Jizọs Kraịst. Onye nwe anyị nọnyere ezinụlọ ọ rapụrụ, bụrụ ha ihe niile n'ime ihe niile, wee ka udo gị ịhụnanya gị na-achị n'ime ha mgbe niile. Egbena ka ọpụpụ nne nke ezinụlọ a pụrụ o weta nkọwa maọbụ iru otu maọbụ ịkpa iche iche, kama mee ka amara gị bara ha ụba, ka ha nwanne mara nwanne ya, ka ha gaa n'iru na-adị mma na ịdị mma gị, maka na ebe udo dị ka a na-enwe ọganiru. Onye nwe anyị, ebe ịhụnanya dị ihe na-aga nke ọma, ya mere kụọ ịhụnanya gị dị ka mkpụrụ n'etiti ha n'afa Jizọs Kraịst. Anyị na-ayọ dịka ịnọnyere mama wee gbaa ọsọ okwukwe, nọnyekwara ha n'otu aka ahụ ka ha wee gbaa ọsọ okwukwe ha, ka ha wee gbagide ọsọ a wee gbabie ya n'ụkwụ gị. Onye nwe anyị, na ngọzi gị ka ha bụrụ ndị a gọziri agọzi. Ihe ndị niile ha tinyere iji wee fụ na mmemme a gara ọfụma, mmaji ka ị ga-akwụghachifa. Were ogologo ndụ na arụ ike chọọ ha mma. Onye nwe anyị, ndị niile natara nọ ebe onye si nata mgbe ọ ga-anachi, anyị na-ayọ amara ga-aba ụba. Ndị si na-agba ọ ga-atịkọfa nnọọ. Onye nwe anyị, wee na-ekele gị maka ndị niile bịara n'ebe a na ndị ka ga-abịa. Daalụ maka ndị dutegoro n'ebe a. Anyị na-ayọ mgbe ndị gị ga-anọsịa wee na-ana, anyị na-asụ n'okporo ụzọ ga-erubekwa isi. Chineke anyị, nyere anyị aka okwu gị nke anyị nụrụ ka anyị tinye ya n'ọlụ, ka anyị fụ gị n'anya dịka i buru ụzọ wee hụ anyị n'anya, site n'imeso mmadụ ibe anyị nke ọma, ka e wee site n'ụzọ dị etu a mara na anyị bụ ụmụ gị n'ezie. Onye nwe anyị, mara ezinụlọ a, ịmara ifefe na-achọsi ike n'aka gị, kpọrọta onwe gị ka ị mezuere ha n'ihe niile. Otuto na nsọpụrụ na ọdịda mma ga-abụ nke gị, ebe ngọzi gị ga na-aba ụba wee nye ụmụ gị.
n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka obiọma na amara Chineke na ịhụnanya na-adịgide ka anyị nara nye unu ka Chineke gọzie chebe debe unu onye nwe ability ifiri ọka mụkwasị unu ugbu a na mgbe niile. Onye nwe anyị nọnyere unu. Thank you very much. Ikechukwu. Ndị ọzọ nwere ike jebe. Okafor Akpaka na ndị ụmụnna fa bụ ndị obodo anyị na-ekene ndị ụka karịsịa na onyinye amara dị otu a nke ha nyere anyị ka anyị wee na-aga n'ilu ihe gbasara akwamozu mama anyị Ezinne Juliana Okafor Akpaka right. Nwere ife ọzọ anyị na-ekwu nọ ekene ka anyị ji na dịka esi wee kpee ekpere n'ime ya ihe ọbụla etinyere na ya Chukwu ga-eme ebere ọ gazie ọfụma wee na-asị ka Chukwu gọzie mmadụ niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. A ga-enye otuto igwe ụlọ ebe ndị nsọ Chukwu na-ebi ebi ka ha jesiri dee igwe ụlọ. Juliana, nwanne anyị n'ime Kraịst, ka anyị jiri nke ọma n'aha Jizọs Kraịst onye hụrụ gị ahụ. Juliana, nwanne anyị n'ime Kraịst, ka anyị jiri nke ọma n'aha Mmụọ Nsọ onye na-edo gị nsọ, ka izuru ike gị bụrụ izuru ike udo, ka ebe obibi gị bụrụ na Paradaịs nke ndị nsọ Chineke. Ike nke arụ nwanne anyị Juliana ruo mbilite nke ndị nsọ n'ụbọchị ikpeazụ n'afa Chineke Nna na Chineke Ọkpara na Chineke Mmụọ Nsọ.
Juliana nke nwụrụ nye n'ala aja lara aja ntụ lara ntụ uzuzu nara uzuzu ka Chineke were amara ya nara ọrụ ịhụnanya anyị nke a ka o kwee ka anyị niile were echetakwa ọnwụ ebe anyị dị ndụ na-aghọtakwa ndụ ebe anyị nwụrụ anwụ ka ọ ga-abụ n'ụbọchị ikpeazụ nke ndụ anyị ka anyị soro n'ọnụọgụgụ ndị ga-aba n'ọṅụ nke mbilite n'ọnwụ site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Onyenwe anyị mere anyị ebere. Onyenwe anyị mere anyị ebere. Ebile n'igwe aha gị dị nsọ ka alaeze gị bịa eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe ka emekwa ya otu ahụ n'ụwa na nri taa ezuru anyị taa gbaghara ihe ọjọọ niile anyị mere ịta ya onwe anyị sikwara ndị mere anyị ihe ọjọọ edọkọla anyị n'ime ọnwụnwa adọka anyị n'aka ajọ ihe n'ihi na alaeze bụ nke gị na ike na otuto niile mgbe niile. Amen. Ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ anwụ n'ime Onyenwe anyị site n'ugbu a. Ekwenyere m na m ga-ele ịdị mma Jehova. Inye aka anyị dị n'aha Onyenwe anyị. Ngọzi dịrị aha Onyenwe anyị. Ebi ebi. Amen. Dịrị gị Chineke ihe ndị niile ka anyị mere nke nyere afa gị otuto ebe anyị na-esiro mete anyị yọọ ka ị gbaghara n'aha Jizọs. Kwee ka okwu gị anyị nụrụ gaa n'iru were akụ ya biri n'ime anyị. Gọzie ezinụlọ a, gọzie ndị nke ha niile, gọzie mmadụ niile bịara n'ebe a, gọzikwanụ ndị ka ga-abịa. Anyị na-ayọ Onyenwe anyị ka ị gaa n'iru na-echetara anyị na anyị bụ ife na-akwụsị akwụsị, ka ọ ga-abịa nwere ebe anyị na-esiro emete nke ọma ka anyị gbanwee. Mgbe ị ga-akpọpụ anyị dịka ị kpọpụrụ Mama Juliana, ka anyị bụrụ ndị a ga-asị bịanụ ndị a gọziri agọzi nke nna m, keta alaeze nke a kwadoworo nye unu. Nke a bụ ekpere anyị n'afa Jizọs Kraịst Onyenwe anyị. Ka Chineke udo, onye nnukwu ọzụzụ atụrụ ọma site n'ọbara ọgbụgba ndụ ọhụụ ya mee ka unu zuo oke n'ezi ọrụ nọ n'ime uche ya, ya lụkwa n'ime unu ihe niile dị ezi mma n'anya ya. Ka ngọzi nke Chineke pụrụ ime ihe niile bụ Nna, Ọkpara na Mmụọ Nsọ ka ọ dị n'etiti unu, dịkwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen.
Mami na-ezo nọ na mande. Ọgbana ahụ na-acha nọ na-acha nne. Ebe ọ na-achọ ihe nwa ga-eri o. Ebe ọ na-achọ ihe nwa ga-eri o. Nne obodo ma nọ n'owere ọrụ. Women's Guild nke All Souls, St. Thomas and Mount Zion na Our Savior ndị unu fụrụ ebe a. Mama so n'ofu onye n'ime anyị gbalụ mbọ isonyere anyị wee jee ozi. Anyị na-ekene Chineke ekene na ndụ na ije ozi n'ime anyị bụ ndị Guild. Mama so n'ofu onye, ọ bụ eziokwu na ọnọrọzi, mama so n'ofu onye na-agba mbọ ka Guild kwudo. Ọ bụ na ihe niile ndị Guild na-eme, mama so na ya. Ha na ya tụpụtakwa alụ, anyị na-esonyerụkwa. So na mama mụchara ụnụ niile na ihe dị mkpa bụ ịkwado ọrụ ụmụ nwanyị na ịkwado ọrụ ndị ụka. Mgbe a na-ekwu okwu, ọ dịka mgbe a na-asị ka mama nya. So na anyị na-ayọ unu etu a mama si wee mụọ unu nye aka fụnụ unu tolitere. Unu ga-esikwa etu a baa unu nye chọọchị, bakwa unu nye obodo n'ụzọ dị etu a. N'ụzọ niile unu kwesịrị inye aka, maka na mama gbara mbọ n'ebe unu nọ. Ada unu lekwara mama anya ọfụma. Mgbe a na-akọ akụkọ ọgbụgba ama, a na-akọ na-akpụ Ikechukwu n'ọya na ya na-abọ n'ọdebe ya ma bụ onye ọ na-afụ anya. Ọ na-alụkwa ya n'ezi unu niile. So na anyị na-ekene unu ekene etu unu si wee lekwata mama wee ruo n'oge a, wee na-ayọkwa unu nke a na-edebe wee na-echeta Mama Juliana na etu ọ na-anọzi. Onwe ihe ọbụla anyị fụrụ unu ya edebere anyị na chọọchị wee na-asị na ihe akụ unu na-edebe n'afa Mama Juliana. Anyị na-enye anya anyị wee na-echeta uche unu dị ya. So na n'afa Guild, Women's Guild also, na mama so n'ofu onye n'ime anyị na-eji nke a wee na-akwado. N'afọ a, Home and Abroad also church,
Edobe. N'afọ Oraukwu Community Anglican, anyị jikọta unu na-eme ihe kwesịrị ka unu mee maka na ama na ụmụ nwaanyị ụlọ ụka na ndị unu na-agbọsọ anyị ma wee na-akwadokwa unu nke unu anyị ga-akwado unu dịka ihe niile unu kwuru ebe a anyị nụrụ ya ụmụ ọkụ kwuru egwu osi ọdụ ya n'aka o mee dịka ekpere unu si aga na ezinụlọ a ọ dị anyị n'aka a ga-eme ya n'aha Jizọs Kraịst bụ onye enwego ife dị n'iru anyị ebe a ya mara pịa Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Biko, anyị na-ekele unu na nkwado unu niile n'ihe niile unu mere ebe a. Anyị wee gbalịsie ike si na ụmụ onye ada mba n'ụzọ. Ihe unu bụ n'iru unu, ihe ndị ezinụlọ nwaanyị a nwụrụ na ụmụ ya niile gbakọtara na ndị ụmụnna wee sikwa unu wee ṅụọ mmiri wee naba ka Chineke gozikwa unu mgbe unu na-eri nke a unu ite ndụ na arụke wee rụkarịa ọrụ gaa n'ihu karịa ka anyị rụrụ ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị ji ekele wee na-anara ihe echere n'iru anyị bụ ihe oriri na ihe ọṅụṅụ ndị a nke e nyere anyị ka anyị ghara ịda mba n'ụzọ. Ha ji afọ ofufo wee weta ya. Anyị na-arịọ gị ka ị gọzie ha, kwekwa ka ọ zụọ arụ, ka ị na-azụ mkpụrụ obi anyị, ka anyị wee bara gị uru na ndụ a, wee bakwara gị uru na ndụ gaji ebe a, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị.